nwa bịara ụwa ọfụ ewelugo okwu na ụka wee na-anabata ya na anya bụ ezinụlọ. Nwanne ịfụ na ihe a m kwuru abalị one ma one gara aga na mmụọ nwere otu fasi agbara onwe fa ọgụ na ihe a kpọrọ kama n'ọdụ rie nwanne mmadụ. Abalị one ma one gara aga ka m pụtara bịa gwa gị nwanne na ọ bụrụ na iso na ndị aji mmọnwụ befa wee na-eme kọmedi iwuo na-akwụ n'akụkụ ife kpuchiri iru wee na-esepe isho nwanne mmadụ ụkaba arụ jee nye mmụọ n'ọbụ unu ife ọ na-eri nwanne mmadụ. Nya bụ ife bụ ife na-emezu n'ụbọchị nke taata. Etiri m mkpu mgbe gara aga kwuo na nya bụ ife bụ alụ na nya bụ ife bụ alụ na ada eji ife eji agba na ntị agba n'anya na kama doril na mmụọ nwere otu fasi agbara onwe fa ọgụ. Ekwuru m okwu gbasara nwanne anyị nwoke a bụ Odogwu Bubu na nwunye ya bụ Aisha. Ekwuru m okwu gbasara nya bụ ife. Nya bụ nwa afọ adị ime ewe okwuru n'akụkụ mmọnwụ wee sepe isho nwanne amụpụtago nya bụ nwa. Abalị one ma one gara aga nwanne ka anyị fụrụ otu esi nabata nya bụ nwa n'ụlọ. Nyafụ gara aga nwanne mmadụ ka egotara moto ka e wee mezie nya bụ nwa welkọm wee fụzie otu nya bụ gift ahụ kwesịrị iwu obi aṅụrị ife kwesịrị iwu celebreshọn na nya bụ ezinụlọ. Nwanne ka o sizi tọnụzie na nke ikpeazụ a wee bụrụzie okwu na ụka wee bụrụzie ife a na-akpọrọ family meeting wee bụrụzie ife a na-emerụ tigbuo zọgbuo nwanne mmadụ. Ịdị ife ọ na-akọ ọzọ tupu ikwuba okwu ibe ezinụlọ tupu ị na-ekwu okwu onye Igbo nwanne ka baalụ doshon idugo matured enough ịhandle some things. Ọ bụrụ ife ọbụla merenu ịgba ihe na-efere mba ụwa enwere ebe egburu aja ngwere adụrọ nwere ezinụlọ a ga-asịkere na adịghị ese one or two okwu nwanne mana ife niile abụrụ ife soshal midia except ma ị na-eme n'ọplanki except ma nwanne anyị nwoke bụ Odogwu Bubu na Aisha except ma nke afa na-eme na ha na-eme n'ọplanki mana ị na-eya anya nwanne ịfụ na olu kwuru so real. Ekwuru m nwanne anyị nwoke bụ Odogwu Bubu na ndị a bụ nwaanyị na-akwụ n'akụkụ mmọnwụ wee na-esepe isho nwanne fa gba mbọ kaba arụ jee na vileji fa chọọ ntụfa ga-esi nye mmụọ n'obe fa ife ha na-eri nwanne maka na anya bụ ife bụ alụ. Na nke ikpeazụ a nwanne ife afọ kwesịrị iwuzi celebreshọn ife ahụ kwesịrị iwuzi ife aṅụrị ife ahụ kwesịrịziri iwu ife a ga na-akpọ champagne na nke ikpeazụ atọnụzi wee bụrụzie ife a ga-eji wee na-ekpe ikpe wee bụrụzie ife a ga-ejizi wee na-eme gbata nụọ nwanne mmadụ ọ jọgbukwala onwe ya ma o bido tata dịba mma nwanne ọ dịbakwara gboo. Ọ bụrụ ife niile ka eji egwuregwu nwatakịrị nwere ike iji ala nne wee gwuo egwu nwanne mana mbọsị ọ nwara anwa wee wolu nke nna ya wee wolu ife nna ya ji wee bụrụ Odogwu wee gwuo egwu nwanne mbọsị afọ ka a ga-eke ya mgbọ n'isi nwanne mmadụ. Ọkwụkwọ ka aha m n'ọnụ o bido tata dịba mma ọ dịbakwara gboo. Ekpere m ụbụkwọ nya bụ ife bụrụ plankị ada eji ife eji agba na ntị agba n'anya. Ekenekwa m unu ụwa na-asụ unu nke onye chiri nya zere o bido tata dịba mma ọ dịbara gboo. Nya gazielu nwoke gazielu nwaanyị ise tụsara m ozi ya nwanne mmadụ sọskraịbụ